ekele m eze, ekele m ọha na eze, ekele m ikwu, ekele m ibe, ekele m ikwu na ibe, ekele m ụmụ, ekele m nne, ekele m ụmụnne, ma bụrụ eziokwu oyi Igbo Ijele Igbo bụ Igbo nọ n'ọgbọ na mgbe gboo ọ na-abụ nwata mee ihe dị njọ okenye akụziere ya oyi ha sị m na mgbe gboo na mma bụ na agwa nwaanyị lee na mgbe gboo mgbe anyị na-emenụ mmọnwụ mgbe ndị nze na ndị ọzọ na-emenụ ihe ndị mmọnwụ ma bụrụ eziokwu lee ihe mgbe ọ na-emenụ nwata mee n'ihe nwata bụrụ na ajọ mmadụ were na-atụba na ajọ ọfịa ma bụrụ eziokwu kwudere were ozu oyi na mgbe karịrị ya ọjọọ nyere ya nye onye na ahịa dịkwa na be enyi gadịkwa na be enyi na nke bụla na-ebule gị ebuga n'eyi ọma bụrụ eziokwu oyi asịmiri osisi eji ama atụ ekwesịghị mmọnwụ asịmiri osisi eji ama atụ ekwesịghị mmọnwụ oyi maka na uri ụmụ ọkụkọ nwa anụ na ọ dị n'afa na ọ dị ndụ na ọ dị n'afa oyi asịmiri ọ dị ndụ na ọ dị n'afa oyi Why do you still weep? Haven't your consolation come? It has come! But this consolation is not mine. For I come with a tale. A tale of three. One for you, and two for my sons to come. For I do not wish to be a mother. A mother whose children is brought back to her like a rhapsody. Rolled up sleeves. Dead. Dead? Ah! Our people used to say, onye hie anara ya akara. Ya bụ nke onye na-eme ojide uche ya maka na uche bala. Onye na-asị na afa ya efula. Ọ bụ nke onye ka ọ chọrọ gị ka o fuo. Ihe mma bụ na agaracha a ga-erokwa ụlọ. Maka na onye ije agaghị akụ n'ama. But now, omenala anyị na akụkọ anyị atọọla n'ama.
We have lost our voices in echoes of civilization and westernization. We have become more European than the Europeans. Even more great than the British. In our literature, we told the stories of the hunters and the hunts. We told the stories of the animals and its fables. Our stories were our histories. In our stories, there were museums. And our museums were our stories. In them, we told the stories of great men. I know all of you think I'm mad, but in the right sense, it's all of you that are mad. Oh yeah? You say you're not mad, right? I say this after me. You see? You're mad. Okay. Mad. Look at you people. Dala. You. Untolibo Igbo. Una matabeli Igbo. Tezona. Okay, others who don't want to allow you also. Can you marry an election? We have come to the waters. We have come to the streams, where we all saw our gods and ourselves in the reflection of the waters. We have come to cleanse its surface and dry up the oil of ignorance and neglect with which we have used to pollute our literary waters. Which made our ancestors to die a death of shame. Our story is to be told by those who are aliens to who we are. Today, I call on you to arise again. Arise, O riders of the sun! Let us pick up our pen. Let us build back our museums. Let us bring back our broken museums in our stories, in our drama, in our prose. Let us build back what we have lost in our literature. Today, let us pray to the God of the harvest to send laborers for this harvest, because the harvest is plenty. The harvest of new birth.